Good morning, viewers. In today's presentation, we are going to look at ihe dị iche iche a na-ahụ na gburugburu ụlọ obibi, things that are found in home environment. Nke mbụ fan, igwe ikuku. Nke abụọ refrigerator, igwe nju oyi. Nke atọ efere plate. Nke anọ television, igwe onyonyo. Nke ise chair, oche. Nke isii redio, igwe mgbasa ozi. Nke asaa axe, anyụike. Nke asatọ car, ụgbọala. Nke itenaanị clock, elekere. Nke iri ọgụ, hoe. Nke iri na ofu pot, ite nri. Iri na abụọ gate, ọnụ ụzọ ámá. Nke iri na atọ bed, akwa ndina. Nke iri na ise lamp, ọkụ mpanaka. Nke iri na ise tap, igwe mmiri. Nke a bụ ihe anyị ga-amụ tata. Ndewonu, daalụnụ.